Oluchi is a 19-year-old student of University of Abuja. Listen to Oluchi speak Igbo. Afambo Oluchi Obioma, Eshim Abia State. Abom otu na itoolu. Anyị dị ise na ụlọ anyị and ana m agụ akwụkwọ na University of Abuja. Hello, you're watching Afaigboamaka TV and welcome to today's episode of Learn to Speak Igbo. I am Nena and I will be the host for today. Ndewo, ihe na-ekiri bụ Afaigboamaka TV. Nnọọ na ihe omume nke taa bụ Muta ka esi asụ Igbo. Abụ m Nwaada Nena. Aga m abụ onye nnọchite anya ihe omume nke taa. The video you finished watching is a typical example of an Igbo girl that can't speak Igbo. Can you recall what happened in that video? Do you still recall? Cameraman, please, can you replay that video for a bit? Otu na itoolu. Welcome back. So in my previous video, I discussed how parents' failure to instill a love of the Igbo language in their children can lead to the language's eventual extinction. Since Igbo language is actually our mother tongue, I think it's high time parents realize how important it is for their young children to speak Igbo. English language they can learn in school. As a matter of fact, I learned Igbo language as a child. Recently, I've been asked a lot about how I became so proficient in Igbo language. That is because I learned it as a child. English language I learned while in school. Have you ever seen an Hausa person that cannot speak Hausa? Or a Yoruba person that cannot speak Yoruba? Or have you ever seen an Hausa parent that cannot communicate confidently in Hausa language with the children? Anyways, let's leave that discussion for another day because of what we are here for. Let's focus on the business for the day. Muta ka esi asụ Igbo. Learn to speak Igbo. So in today's episode of Learn to Speak Igbo, we'll talk about the alphabet in Igbo language, their consonants and vowel sounds. Ihe m na-akọwa bụ na ihe omume nke taa bụ Muta ka esi asụ Igbo. Anyị ga-atụle mkpụrụ edemede ndị enwere n'Igbo, ụda ume ha na mgbochi ume ha. Ka anyị gaa n'ihu. N'asụsụ Igbo, enwere mkpụrụ edemede 36. That is, we have 36 phonemes or alphabets in Igbo language. Then 28 consonants. Ya bụ mgbochi ume 28. Let me repeat myself. N'asụsụ Igbo, mkpụrụ edemede Igbo dị 36. Ma akpọ ya mkpụrụ edemede akpọ ya abịdị Igbo, ọ dị 36. Mgbochi ume dị 28. Ebe ụda ume dị 8. So, listen to me as I recite the alphabet. Gee ntị ka m na-akpọpụta mkpụrụ edemede ma ọ bụ abịdị ndị enwere n'Igbo. Ị na-ege ntị? Ị mepeela ntị gị nke ọma? Ngwa gee ntị. Soro m ka m na-akpọpụta ha. A, B, Ch, D, E, F, G, I, G, H, I, K, K, B, Q, L, M, N, Ng, Nwe, Nye, O, P, R, Sh, T, U, O, V, W, Y, Z. Ị hụrụ ka m si kpọpụta ha? Ihe a bụ mkpụrụ edemede 36 ndị enwere n'asụsụ Igbo. Mgbe anyị nọ na ụlọ akwụkwọ sekọndịrị,
enwere otu esi kụziere anyị ya etiri ya n'ụzọ egwu ka m gụọrọ unu ya. A B C D E F G B H G H I I J K P Q L M N N W N O O P R S Sh T U O V W Z. Ama m ọtụtụ n'ime unu pụrụ icheta nke a n'ihi na mgbe ahụ ọ na-agbakụzie ihe eti ya n'ụzọ egwu. Ama m maka na-eme ya ka ọ dị ugbu a. Ka anyị gaakwa n'ihu. So, as I mentioned earlier, there are 28 consonant sounds in Igbo language. Now, let's mention the vowel sounds in Igbo language. Ya bụ mgbochi ume dị 28 ebe ụda ume dị 7. Ụda ume ndị e nwere n'Igbo. Gee ntị ka m kpọpụta ha. A, E, I, I, O, O, U, U. Ka m kpụgharịakwa ha ụzọ. A, E, I, I, O, O, U, U. These vowel sounds, they are divided into A and B group of 4. The A group, known as Otu Damfe, and the B group, known as Otu Daro. The A group, it's called Otu Damfe because the vowel sounds are light. While the B group, Otu Daro, is called Otu Daro because the vowel sounds are heavy. Kehim na akọwa. Na ụda ume ndị nwere n'Igbo ekewara ha ụzọ abụọ, otu ụda mfe na otu ụda arọ. Kee ntị ka m kpọpụta otu ụda mfe na mkpụrụ edemede Igbo enwere. Otu ụda mfe ndị enwere n'Igbo bụ A, I, O, U. A, I, O, U. Otu ụda arọ bụ E, I, O, U. E, I, O, U. Hope you're joining as I'm pronouncing them. Ị na-eso ka m na-akpọpụta ha. Ihe a bụ mkpụrụ edemede 35 enwere n'asụsụ Igbo. Ụda ume 8 ekewara ụzọ abụọ, otu ụda mfe na otu ụda arọ. Ị ga na-enwe ya nke nta na-aga n'ihu. N'ihi na nke a bụ ihe omume nke mbụ mụta ka esi asụ Igbo. Na izu ụka ọzọ na-abịa, in the next episode, we will now give a straightforward examples of how these vowels appear in Igbo language. Ka ihe m na-akọwa na izu ụka ọzọ na-abịa abịa, ugbu a anyị amụtala mkpụrụ edemede ndị nwere n'asụsụ Igbo. Akwa ya, anyị amụtala ndị bụ ụda ume, mụtakwa ndị bụ mgbochi ume. N'izu ụka ọzọ na-abịa abịa, anyị ga-amụta otu esi eji ụda ume ndị a, ụfọdụ mkpụrụ okwu ndị ha pụtara ihe. Ịghọtara ihe m kọwara? N'ihi ya, anyị ga-ewere ya ụta. Thanks for joining us in today's episode of Learn to Speak Igbo. Keep watching, keep subscribing, comment, like, and share. Nọgide na-ekiri Afaigboamaka TV. Ka ọ dịnụ n'izu ụka ọzọ. I am still your host, Nnenna. Nka bụ nwanne unu nwaanyị Nwada Nnenna. Nọgide na-amụ ka esi asụ Igbo. Maka ọdịmma gị, nọrọ nke ọma.